hey, bịakwanụ ka unu fụ ka esi wee jide pasta na-akpọ ntu. O wee bụ na ọsọ ntu ka pasta na-akpọ. Hey, bikonu, ọkwa a na-ekwu ihe ndị pastọ na-eme, ndị pastọ na-eme asị, hey, hapụkwanụ ndị etere mmanụ, ndị etere mmanụ ịfụrụ n'anya, gị terie mmanụ. Onye nọgide onwe ike ọsụkata afịa dị aga maka ihe afụzi na mbụ n'otu ụlọ ụka ka ego dịzi. Onye nọkata o je mepee biznes senta bụ ụlọ ụka nọrụzie na-anakọ ndị mmadụ ego. Ọ ihe menụ, geenụ ntị ka unu fụ ihe menụ. Afa nwoke a unu na obere nwa abụ sọ mma, ka unu fụ ka o si ama abụba bụrụ sọ mma. Afịa kwanụ prọfet Samuel Goodness Uche. O nwekwa ministri na Kaduna. Ihe eji mara ya prọfet talk na do. Ọ na-atọ ka ọ na-edu, ọ na-atọ ka ị na-afụ n'anya. Ka unu fụ ihe na-eme n'ụwa, gị nwa na-eje ije ebe a, kpachara anya. Ndị oyibo si that not all that glitters are gold. Ka ị kpachara anya ije ebe a. Ọ gịnị mee? Pasta a sị na ife ụdị, in fact na afịa nickname ya bụ miracle. Nickname ya bụ ihe ọbụla ọ na-agwa gị ọ na-eme. Mere ụlọ ụka na-ewu. Onye ọbụla, ebe onye ọbụla si na Kaduna, ọ na-eje na nke ministry, ọ na-eje na ministry ya. Ọ gịnị mee? E wee sị na apụta ọnụgokwanụ nwaanyị o ji ụmụ na-abụ ịfụgo nwunye, ọmarịcha nwunye na ọmarịcha ụmụ na-abụ ọ mụrụ. E wee sị na apụtara ụbọchị ụka a, ọ nọ n'ụlọ ụka wee jide maịkị ya na brag na-ebuenu ịghọtagonunu abrakata oh yes Jizọs abrakata. Etu a ka ọ na-eme. Ndị nwanụ si n'ụlọ ụka si na bịa bata nnọọ n'ụlọ ụka, gaa straight to ebe pasta nọ na brag na-emenụ mina na-eme prọfesi. Wee mepee ekwentị wee gosie si ya pastọ ọ prọfet mekwa. Ozugbo ọ fụrụ ya, Mike o ji n'aka tụpụ n'ala. O duru ndị a si ya biko bịanụ duru ha pụọ. Ndị niile nọzi n'ụlọ ụka na-asị ọ gịnịzi, ọ sị ya biko na ọ na-abịa na enwere emergency. O duru ndị abụọ banyenụ n'ọfịs ya, ka a nọdụ n'ọfịs a sị ọ na-ayọ biko gbuo ikpere na-ayọ ndị a sị ya biko ebeezi ka ihe a si wee pụta, ebee ka ihe a si wee pụta, ebee ka ihe a m mere since 2018 si wee pụta na ọkwa m esetụgo ndị a ka ezi. O wee bụ na onwe ndị ya na ya na-akpọ ntu, ọ bụ na ọ mahọ. Ndị a wee see ya ka ha na-eme, ha wee sechacha ya wee dobe. Ọnya ka ha wepụtazie ya wee were ebe blackmail ya ọzọ. O wee na-ayọ ha. Ọ dịka ha ekwete ha. O wee che na okwu ebigo na onye chago ihe niile ọ sị ha nye, na ihe ọbụla ha chọrọ na ọ ga-enye ha, ka ha hapụ iwepụtakwa mbụ ihe vidiyo a na-efere mba ụwa. Biko gịnị mee? O wee che na okwu ebigo ụmụ nwanne m, wee nachighi anụ n'ụlọ ụka metọpụ ihe o mere. Ọnya ka o ruru na mgbede ụbọchị a ka ọ fụ ozi ọbịa n'ụlọ ụka, onwezi onye ọ fụrụ. O wee bụ na ndị a pụrụ wee were mmana ka m gwagodo unu ihe were ndị a iwe. A sị na a na-anụ chọọ si na pasta na-akpọ ntu, na ọ na-akpọ ntu. Ụfọdụ si na-asị, ụfọdụ si na-eziokwu, ọchị ibute okwu. Ụfọdụ si na ha ejide gị ebe ọ na-akpọ ntu, ụfọdụ si na-asị nyanwa ka ha ji wee jee tụnyebe wee wepụta nke o mere mgbe na 2018. Ka unu fụ ihe na-eme n'ụwa. Gị nwa na-eme ihe chi site na imerie na nzuzo, kpacharụkwa anya gị. E wee jee wepụtie. Mgbe azụ ọ bịazi n'ụlọ ụka na mgbede, onwezi onye ọfụ. O wee bụ na ndị esendichagorie ndị isi ụlọ ụka niile, sendierie ndị ọbụla nọ n'ụlọ ụka, sendierie ma nwunye nya mkpu wee na-ada n'elu na-ada n'ala. Ozugbo o rutere na onweghị onye ọfụ n'ụlọ ụka, ọ bụ na ihe a esekleti ga ebe niile. Mgbe ọ na-erutezi, ndị isi ndị elders bụ in council na chọọchị wee wepụta ihe a. Ọkwụnụfụ ka o si bụrụ sọ mma na egodunie just 27 years, afọ 27 ọmarịcha nwa wee bụ na ya o ketere na-eme n'ụwa. Abịa na brag na-eme iche na onye na Chineke na nọọsụ osi aka Chineke kere n'ụwa ime miracle. Ịma na otu ya n'afọ ụzọ. O wee mee gịnị? Mgbe ndị elders bịa gosiri ya si ya gịnị dị ihe a, o tinye aka n'isi wee gbapụ. A sị ịfụ ọsọ kitikiti katakata gbapụ n'ụlọ ụka, gbapụ achụbịa. Emechaa ụfọdụ sisi hapịa na a ga-ejide ya. O wee gbapụ, o wee pụọ. Ihe anụzi bụ na pastọ akwụọ ụdọ nwụọ. Pastọ wee jee gbuo onwe ya. Ọkwa unu fụrụ ya just
afọ 27 ogbuo nwe ọ sị na ihe nke a na shame dị too much, ifela dị too much na ọma mbụ nwunye. Etu a ka o si wee gbuo onwe ya. Ndị chọọchị wee sị gịnị? That means na o nwere na miracle niile ọ si ọ na-eme na-asị. Miracle niile a ọ kpọlite onye a bra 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 before you know maka ọ machago n'ihe gbasara onye a before ma ha na-enwecha na ejenti. Ha bịa enwe ejenti ma mma ejenti nwee ike pụta na-ajụ gị na-ebe gị ọnụ na-ajụ gị imepe n'ọnụ kọba ịma mma nọ ndị ha na ha so. O nwere ike ọ sị gị abịakwa m na chọọchị a pastọ nke a ọ dị egwu ihe nji wee bịa ebe a o mekwara ya ọ gwọrọ m ọya o mere m nke a Chineke menụ ka asa gị ekpere ma anọ ndị otu wee kọbara ya mkpa gị kọcha o jee n'azụ je kọrọ pastọ ọ pụtazi o were gị na-egbu amụma iche na Chineke gosiri ya ekwensu ji wee gosi ya ịma anọ ihe ọma maka gị ka o ji eme prọfesọ. Asọkwa m n'ọha niile asọkwanụ m n'ọha niile. Enwekwa ụfọdụ bụ fake prophet nke gị nwa na-ene n'ihe ama ọnyanwa ka eji wee je tunebe ndị niile a si emecha miracle achọba ha wee kpọpụtacha ha niile. O wee bụ na ihe niile a asị ma nwaanyị pụta anụ si na ekidnapụrụ die o wee gbuo prọfesi na a ga-erelizi die after 2 days asị na ahapụgo die ma onye nka nya biko ka m hapụgodo unu gegodo unu miracles niile ọ na-eme biko na ọ gịnị na-emezi n'elu ụwa nka ọ gịnị na-eme n'elu ụwa nka See it coming. You never believe you will walk without crutches. God did it for you. Yes, did you tell anybody about this full animal? No, you don't tell anybody about this full animal. No. That maybe you will say somebody told me. No. Then I'm telling you. No. Did you know me before? No, sir. Have you seen me before? No, sir. Today is your first time coming to this ministry. Yes, sir. Can you celebrate the God of God? Please, can you speak loud so that I will hear you? I thank God for God, what I'm doing for me this night. My name is Mrs. Ann Michael. My husband was kidnapped 1 month ago. So when I came to the ministry, the man of God prophesied to me, although he prophesied to me that they are going to kidnap my husband. So when he prophesied to me, he said we should pray over it. But as we are praying over it, the devil still strike and they kidnap him. When they kidnap him, I told him that they have kidnapped my husband. Then he said, okay, that we should pray over it, that nothing will happen to him, that they are going to release him. So on the process, he joined hand and prayed for me. He was praying for me all this while, praying that they should release my husband. So it happened that even the charge us so high, 30 million. On that process, they have to start bringing them down, bringing it down till they come to the point of we paying 2.something million. On the process, they refused to release him because the man of God said that they wanted to kill him, not the money that mattered. They refused to release him. So after the prophecy was given to you that they will release your husband on Sunday, then immediately on Tuesday, you had a call that your husband came back from the kidnapper zone. Yes, on Sunday when I came to the service, the man of God prophesied to me that they are going to release my husband, that I should sit on his chair. On sitting on the chair 14 times, he told me that my husband is going to be released. And on Tuesday, when I was in the service, they called me. I have a call that they have released my husband. What do you have to tell viewers all over the world? Which advice you have to tell people that are watching you now? Okay, I want to tell people that they should believe in the prophet of God and what the prophet of God tells them, that they should believe it. Even the Bible says, believe my prophet, you will be established. Believe the word of God, you will prosper. And the Lord will cover your family with the blood of Jesus. Affliction will not rise again. Amen. And so shall it be in Jesus' name. Amen. God bless you. Kita, una mana. Mgbe a na-ekwu maka Chris Okafor na-ekwu ihe anya na Doris Ogala na-eme ihe ọtago ụfọdụ si hapịa no a good man of God, no a real man of God, a na-ekwu asịsị hapịa ndị ụwa na-asịka hapụ na onye tere mmanụ, hapụ na onye tere ude, onye tere granọt oil eji wee tekwa ya mmanụ nri. Ndị mmadụ biko unu anazi na-azọchite ndị pastọs a na mụnwa amago ọtụtụ ndị pastọ bụ fake nke mmakwa ha na-ayọ mbụ biko ma alapụtakwa na ha ịfụrụ ya ị ga-ata ndị si na ha dị ejezi ụka ị ga-ata ha ụtọ maka ihe na-emezi n'ụwa ọkarị. Mgbe Chris nke Okafor onwe onye kwetenu mgbe ejidechara ya ejidezie ya onwezi ka ọ ga-ezi ịghọtago na fero o wee pụtazie
maka ọ ma na etu ọ dịzi kịta na onye ọbụla ga-esi n'ụlọ ụka ya gbafe ọsọ maka biznes ya emechie o wee bịazie n'ụlọ ụka sekpuru ana na-asị na ọ na-ayọzi biko na-ayọ si biko nụ gbagharụnụ m biko geenị ya ọfụma. Gala, mistakes have been made in the past and I tender apology to. I'm kneeling down before everyone and before the church. Papa unu egecha gị ihe na-eme n'ụwa ọkarị ka anyị kpacharụ n'anya. A sị na ndị oyibo si not all that glitters are gold. Ọ bụ ihe ọbụla efu na-amụke iche na ọka ọ dị, ọ bụ gị baa ya ime efu na ọ bụ ọka ọ dị. Yes, enwe God Almighty that created everything, mana ụwa emebigo. Ụwa because of ihe isi ike, ifu onye ọbụla pastọ eju ebe niile maka na afụgo na ebe ego dị na ha afụgo na maka ihe isi ike juru obodo a iju a na-enye gị hope na-aghọrị gị na-anakọrọ gị ego. Onye nwa mere m ji ekwu abifu echetara m mgbe anyị na-eje ofu ụka tụba ego si na achọ ịrụ one university a na-atụ nsoro atụcha nwa m ejenwu university ebe a. Nwa m ejenwuru university ọ bụzie sọ ndị ogbenye tụcha ego, ọ bụzie sọ ụmụ ndị nwere ego na ndị politishan bụ ihe na-agazite schools ndị ogbenye tụrụ na congregation. Ọ dị na mma, ọ ihe Chineke kwuru si mere, ọ dị mma. Biko nụ ihe nke a gwụkwara m ike nya ka nnenecha wee si ka m nweta ka ụmụ nwanne m soro m tinye ọnụ n'okwu maka ịjụọ m onye ka m ma ajụ ihe nke a orighị unu ọnụ. Etu a ka nwa ikorobịa 27 years si wee bụrụ onye nwụrụnụ maka gịnị? Maka arụrụ ana. Talk na do, talk the show, talk na do. Ọ dị egwu. Biko ka m mara ihe unu chekwa n'ihe onyonyo a maka ịjụọ m onye ka m ga-ajụ. Ịjụọ m onye ka m ga-ajụ. Biko ụmụ nwanne m, ọ bụrụ na ị nenere ihe a ruo kịta ka ekwana ihe mee na subscribe ha. Subscribe on ka ị wee kwalite channel ma biko subscribe isi ekwani atụsa ya n'efere mba ụwa biko enu ngwa subscribe share m tụsakwani ya n'efere mba ụwa daalụ ngwa ka ọ dị